sampete. Mbado ko na aja many account hin lem the way shy I was. In a good name I can serve. As Alama will run on self. Ha? Romonga run on Jabanga. Oh, mucha. Jim. So, Chineke won your little bit. Oh, no, Chineke who on anya years ago. Why? You ran a meal. She led in my phenomenon, no, she beside. A shimmer beside them don't grow men a hard and come again. Ah, what did I get you? Let you go Muza, quack on your wool. Oh, I know you will look one come on. Second boy, I had an opportunity. Go 10. Gum Gragama got a book to take. I don't need him. Oh, one nene. You know a mistake. Put a freak in a penny only because of that. Anything the more. Helena. Oh, guinea. You should go. Oh, well, that's more one. I got like a honga. Oh, for 400. I look on your walker. A lay your walk, what? In them 400 not to teaching Gaga John. Some what 400. Share go fee. Share is two. No, only I want to get Tirigiano, I know Papa. Tirigiano, Tirigio Broco. 400. Who do? Because let one she made John Walker. Because what she made Jenny Walker. I'm going to get a shit. Oh, always some. Who do Laura? Come now, Hipa. Akambatara busagoda akpam sikamga hu udoka nwanne m nwanyị. Ewo nne m no. Imela. Imekwasị no udu na ụgbọaja ka m banyere moto ha. Dawukwala nnukwu mmadụ o. Udu gbagazi m enyi. Udu gbaga m enyi. Ha sisi na ha bi Senegal. Ha shinga ha ebulatacha ụgbọ ka ndị mmadụ na-anyara ha hayapụta. Ashi. Ewo. Ashi ka m dị ashigara gị. Ka ahụ ha gbagabaga. Ka ahụ ha gbagabaga ifuga ha gbaga. O Lucy gonyere ha. Mana ekwetechala m o. Ewo. Akwụsị na aga na nke udo ga nwanne gị. Ga-abata. Ị ga-abata. Gị bịa n'ụlọ anyị. Ma kọrọ gị ihe na-eme n'obodo anyị a. M ga-akọrọ gị ihe na-eme na village a. Anọ m ya. Ka m ga-abata. Dị akwụkwọ ndị Ashi o. Kwanụ nne m. Mmụọ nọ na-ewe iwe si na nwanne gị nwoke na-aghọrị di m. Obi mgbu na ego niile ha na-agbata na moto ha na-agba n'ụlọ ụlọ ka a na-achịta ya. Mma m na-achọ ibibara gị mba si moto ahụ ọwụ nke gị ma ọ dị gị sọsọ. Gịnị? Shishi kọbọ onwedị nke anyị na-ahụ anya. Udewe nke ị ga-abịa ụlọ ahụ ya abalị abụọ nke atọ onyibe n'ụlọ a. Ajọ ya ebe ohi ya si n'ụlọ gị na di gị. Ụlọ kem. Ihu udu nwanne gị nwoke ahụ. Ọ bịabekwa ebe m ihe mbụ. Mgbe ụfọdụ ụgbọ aja agaghị ihe n'ụlọ. Ọ lọta m jụọ ya ụgba ebe ka ihiri. Nye ọ ga-agwa m ọ gara na nke enyi ya nwoke udu gaa ihe. Chineke mee. Hey! Ndị a na-atụ ashakwa ịhụ mmadụ abụọ sọ ha asọ. Ha dị njọ. Sọ mmadụ abụọ asọ. Nsogbu adịghị. Ọ ga-alọta. N'ụlọ ahụ nsogbu. Ọ ga-alọta. Ihe ha abụọ na-eme akwa ya. Nwa. Ọmụka na-atụrụ ụdị ashị. Nekwenụ mmụọ ka ha na-aga. Ha ga-achọpụta ebe ha na-aga. Ngwa. Akwụghị ihe ọ na-eme. Aga m agwa ya mma. Chee ka mma lọta n'ụbọchị taa. Obi mgbe ya na-atụrụ anyị asị akwa ya. Ị na-ebiowari
OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe ndị efulefu. Ọkwa ịhụ na ha emere ọtụtụ ndị mmanụ a na-achọchi nwa ndị bekee nwe mmekọ ya. Di m gakwara m agba mashi ya ghara menyere ụmụnne m aka maka na o wekpara m shayọrọ m ụyọ ụmụnne m aga nwa wụsaracha enweghị nwa ọrụ ga mashi menye na nwa aka nne gbakwala m 850,000 naira ohi mmanụ ewere lubi ime ọhịa kwa ụbọchị ri ugbulaka 850,000 naira ma ewere ego di m chimezinye n'ụmụnne m aka nwa ejikpa were ose agbaga m anya. Nne m hara onwe ihe ọjọọ mere ọ n'ezie na mmadụ kpọrọ gị but isikwa m tụlee eche m na ị ga-eji ụkwụ gị gbaruo village gaa were anya gị na ntị gị nụkwanụ ma hụkwanụ nke mma ahụ ziga amazi ihe ị ga-ekwume jiri nwayọọ echemezile wetu obi nsogbu anọ aga m eje mana m ruo ya wuru ihe mma m gbara m n'eke ntị wu ihe nwa omega ịgba gị eziokwu agaghị like ihe ma nwo ga-eme eminiri m ya ụwa ga-agbakọọla ma nwo maka na nna m nwụrụ anwụ akpa ahụ udu ka ego ahụ daga ya anwụ. Nne m ka ewu ụgbọ aja amara na m mpa ya daga nna ya anwụ ọgba afụhụ 850,000 naira wetu obi udu daga nna ya anwụ nna ya kpa ahụ udu ka ego ahụ daga ya anwụ ma ewere ego di m zụọla ụmụaka ụgbọala nye m ochimeji nyere na ụmụnne m aka ọhụ ọjọọ m mere. Nne m wetu obi ọhụ ọjọọ m mere wetu obi onwe onye sikwa na ị mere ihe ọjọọ bụta ụtọ a m si gwakwanụ gị ugbu a ikwekwala na ị ga-ala gbaa mbọ garuo wetu obi wetu obi ewo Chineke m nna ọkwa nna gị ka nna bịa ugbu maazị asị mma gara aga na-eme nwere ihe mmadụ nwere ike iji nweta onwe nwere ebe ọzọ ị ga-aga ụkwala ọgbachiri anyị ị ga-agosipiri ele m ekemega nwanne nna ị maka emega ugbu udu na ụgbọ enyi ya nwoke ezuzugbuola nwa ele ka ha mere ugbu ị maratara moto ni ebinyere ha nwanne nwaanyị binyere na ha na ichefuli moto olusi binyere ha ebebishiala ọ wasị gị moto na-adazi kwakara moto adịghịzi mma eziokwu m niile moto emebishiala ekwuru m ya ekwu elechara ndị iberibe abụọ buru ụgbọala bige hụ ele ihe chere ga-eme moto ndị enwe ike ilejili moto ha anya hụ ka m kwuru ya otu isi kwuo ya nke a gosiri m na echiche abatawago dị isi a eziokwu m niile ịmana ahụrụ m ndị a ebe ha bụ ụmụ nwaanyị abụọ ndị a hotele ha like this na-aga hotele ịpụ na akụ nkwa ha ịpụ na-aga ebe ha gagawara nke nwaanyị ụmụ ọsụ ebe a na-aṅụ mmanya ebe ahụ ka ha gara na-aṅụ mmanya atariki nkwụ ụdị okporoko ụdị tọkị ndị a na ebe a na-ata na-aṅụ mmanya ara gba m si chai ha wishi ọmụ na gị ka enyere ụdị opportunity ole mụ na gị mere ole ha anyị mere ụfọdụ m echewekwa ma ọgwụ ka afọ na-ere eluwe na kọsụ yi nsogbu a I'm telling you honestly because if not ole ha ga-eji hụcha mụ na gị abụọ na obodo anya gaa were na ụdị moto ahụ na-enwe ụdị lọkọ anyị nwere ọ ga-awụkwa oke ashịra mụ na gara aga ebe a na-aga akọ bụ ụfọdụ ọhịa m na-eche ka m gwa gị eziokwu kwuo ihe ọwụra iwu kwuo ya ọkọkanịrị onye kọrọla ya BBC ọwụ ihe ewu ọhịa kpọrọ m enwe netwọk news ị na-ama ọhịa kpọrọ m mana ama agwa gị kewe eziokwu ịkọọla n'ụwa ịkọọla ndị ihe ikwuru wee eziokwu bụrụ ya n'obi sị ndị a nwa ihe abịarala hụ ha gbula ha ihe abịarala hụ ha na-eme n'obodo agwụla nna biko bịa anyị gaa na ama good evening ka ị ga-akọcha kelile na ala Woke
dịka ka a na-akpọ smopin chaja mana ejikwa ya chaji laptọpụ ma iPhone iPad ikwu eziokwu ka na-agwa gị ya mana dọkịta bịaba dozie anyị aka na ntị sị gị hụ n'otu ya ụdịga ka mmadụ kwesịrị na-eri n'ụtụtụ ehihie ma n'abalị ka m na-agwa gị wu maka typhoid malaria maka a na-akpọ jantantantamaisis hapụ okwu ka na-agwasị gị nne ị mara ahụrụ m gị n'anya kara ihe ọwụla nọ n'elu ụwa kara ihe niile ekwere m ike kwuru n'ihe gị gwa m isi na wọla nwọpe mba aga m anwa ịmara mmegbe na ịmara mgbe a ga-asị na ọ gị maka ọha na eze marakwala na m hụrụ gị n'anya achọ m ka egede gị na agwa gị mụọla mkpọrọ gị pụta ọkụ ị ga-apụta ọ gara aka mma na mgbede ịmụwa mgbede kacha mma takwa n'ife arụ eno ngwa ị ka bịalawa maka anya ndị mmadụ chum ha na-emere m anya ụfụ ma amara m nwere ego kemgbe m si France bịa nọ kemgbe m si bata ị ga na-emewo ị ga bịalawa lawa otu okwuta ka m shara mana nnọtụ nka ya gameto nnọtụzi ma bịawazie ihe enwe n'isi udu elebere na-aga na-agbalị ọnwụ n'ọchị gị ọrụ anyị na-agbalị Chineke anyị na-agbalị ọ dịkwa n'izi mana m na-enweta ego na ya ọkwa n'ihe na-ekwu inweta ego ka ọkwanụ awụrụ ma ogbenye anyị enweghị ike ịwa ha ogbenye n'ụwa elesozi ndị iro na ụmụnna na family problem ọ bịara tizie ya aka nnukwu okorobịa n'obodo anyị ọ sa anyị wụzi nnukwu nwa anyị awụhala ọga n'onwe ya na mana nwata nwa agbọghọ rụsie ọkwa na ezigbo mmadụ nke ọbụla ị hụrụ ya kelere anyị ya onye ahụ bụ ezigbo mmadụ ihe ndị ọcha na-asị mmadụ wụ mmadụ wụ ihe anyị na-emilion anyị akpatara ego level echenjere na-abịa ọsị na ọ dịkwasị na ọ na-aga bụ ụnụ n'ebe nekwe ya Odịsikwa ka udu a na-ezo ezo ọ ya bụ na ọ chọghị ka ọ mara na ọ nọ n'ụlọ mana ọ kwesịrị ịnọ na-agbagharị na-achọ ebe ndị mmadụ ọ ga-akpọjesi ebe dị iche iche mana obi dịkwa m aṅụrị ka ha badịkwa n'uru nnọọ nne bịarụla irikpo ole ọ dị mma mma gị kwanụ ọ pụrụ apụ nwanne gị nwoke kwanụ ọ gara ọrụ lọtabeghị ịchahụ jere ọrụ mana achọọla m ya ebe niile nwa eji agbagharị chọrọ ya ji ha paakị ebe nwa eji anọ adị ike m hụrụ nwa o nwere ike ọ gara ibu gị ma ntị gwala m nwanne gị nwoke ahụ shi ya wee ala m ego m ihe ụgbọ ilega m nga kpọọchi mere ụsọ iwe mere nwa iwe nga anna dị like ya o shi nwanne gị awe ala m ego m ọrị ndị uwe ojii ga-ahụ m anyị abụọ anya oribe na ụtọ ahụ daa iwela n'iwe biko emena ụtọ ahụ agwachana m gị ihe m gwara gị ọyọla gwa ya sa m bịara nga ya wee ala m ego m maka mgbe ọzọ m ga-eji ụkwụ m zọrọ ụkwụ m abụọ bịaruo nga he nne gị hụ nna gị dị like ya mma gị yọla ga agba ya sa m bịara chi ya wee ala m ego m ya wee ala m ego m ka m gbakwara nkịta arịkwa onye akwara m ya wee ala m ego m
ịhụnanya elekwana ihe mere iji gaa buru ihe a ọ pụọla kelee Chineke gị ọsọ na-abịa ọzọ ee ọ sị na ọ ga-akpọ ndị uwe ojii na ọ bịa ihe ọ ga-eme gị onye nna erichabeghị oge mgbe niile riri ya ihe notice gị na mmadụ maka jijiji n'ime ga ji oge gara bụrụ ime anyị mgbe ị na-eme eme so rie ihe na-eri maka ọ bịa ọzọ gị nọrọ iwe tebụl ọzọ ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ka m kọkwara gị na oge na-aga nwekwa aka ọrụ ị na-ebiowari ezuzugharị village champion efulefu ụgbọajale iwe efulefu udu iwe efulefu ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ịgbagọsọ ọwụnụ Chineke oke ịhụrụ ya makwa ihe mere na m gwa gị ihe mụ na iche gara nga ị gaghị aghọta ị mara ekelecha Chineke ekele mụ na onwe m na-agbado mbọ nnọọ zụtara nwanne m nwaanyị ana nkịta ị mara ana nkịta m na-enye mụrụ o ji nwee nnọọ sensara ka nkịta nne obodo sọ kparịgago onye gago ndụm ọ na-enye gị praise ọ na-asawa gị praise n'elu si na ịgbalịrị wee dị smart iji zọpụta ya taa ịghọtago mgbe asị m ọwụ nọ mkparị ọyị iji kekele ego mgbe mmeta bụ rie nri ịgbalịala mana nke ụkwụ na-apịa kele dịrị gị ịgbanwe enyi m nwoke ya ọrụ tebụl ịgbalịala were akwa ya shem orugidere nwaanyị a nọrọ ga na-aba mma ọmọkwa na ọma nọ n'okpuru ụkwụ ha na nwaanyị na-eri nri makwa ị na-ala ka naịta efuole m efuole m azụkwa nnọọ ọsọ ka o duru n'elu tebụl ahụ ele ya n'ụwa m gara aga ebe ụwa ga-akpọ anwụrụ anyway tebụl ele ihe anyị ga-eme n'ugbu a biko onye tebụl ọwa aha gawo tebụl tọrịsọn nga ọzọ ebe aha eche m ekwuche n'okwu gbasara bịa nwaanyị abịakwa nwaanyị abịa gị na ozi ga-akpọ m tebụl tabịa tebụl aha m mgbe o jiri go mere na tebụl ọ gbanwere nene gị aha ya ụgbaja gị nwa nwa kpasu m iwe mụ na gị ga-anọ nga rie nkịta nwụrụ anwụ nwaanyị a ga-abịa nsị nga na nwute mụ na ga-abụ ichefuru mkpụrụ obi gị ka ma ifepụla mụ agbụrụ ọsọ ibiri ije ngwa zuzuru m aka m sị na onye ụjọ olee ihe ikwu bịa ndị omekome ụjọ na-atọ ụgbọajale iwe efulefu udu iwe efulefu ndị OFEKE iberibe ndị efulefu iberibe kpọị ka onye nọ ebe a kpọị ọbịawago daalụkwa nne ka onye na-achọ ọmụọwụ asampete nwanyị jụrụ eju nwaanyị na-eme ihe dị egwu ana m achọ ụgba ọ na ya ụgba anọ ya ka ihe ikwu na-achọ ụgba ọmụọwụ onye ọ na-agba akawo n'aka o ruole kwamgbe ụbọchị afụbeghị m ya sọ ya mere m ji bịa sị ka m bịa chọọ ya m mara ihe mere o ji ọ na-abịa agba akawo ya ọnọ ya ọ gara ọrụ ọ lọtabe iso anaghị ya nsogbu adịrọ ama bịa na mana ọ bata ewe ya
na asampete nwaanyị juru eju, nwaanyị na-eme ihe dị egwu si ya na ọ ga-agbani ka ọ bịa bịa tụọ akawo ya maka na ọ na-emerọ ya onye ọzọ ga-erikwuru dị na ya. Ngwanụ mara ka m bịa nawa ka m jụọ ọkwa gị ka onye ọzọ ga-eji gbacha akọwa onye ọzọ eburu ya. Nne ị ga-aghọta just zere m ozi m ziri gị ngwanụ. Biko udone ọnọ ya onye ka iwekwana ọ mụọ na gbati akwara nke ahụ ndị bekee na-akpọ rock and roll ndị ihe ka pụtakwana biko ọwụ mgbatị aga akwara ga-ekwu ọmụgwọ ndị otu unu ji eme ka mgba kọmpani na ọgbasa ha ụmụ nwaanyị ka agbasa ha ụmụ nwaanyị ọ ịhụga ha afọ udu ahụ ka ọnwa anyị abịa anya azachia ya ndị ihe unu ji aza ya anyị na-eji egwu werekwa enwere ka a na-akpọ doggy style iburu aga ụta gị ime ya doggy style ekwe nke anyị na-eme ụta were ka anyị na-eme Chineke hapụ m anyị jisi ga-ahụ ihe gbasara ụmụ nwa ke ụmụ nwoke nsogbu adị ọnọnya elobe ọ bịaghị egbe ya si rock and roll ya bịara aha gị ọkwanụ gịnị biko egwe ha anya na ọwụ ukwu odo ahụ ọ bụ eziokwu bịara aga m echeta ọ ga-amata ukwu odo aga m agwa ya biko bye nna abịakwala ọdọ udo ruo ka m hụrụ ebe udu na-aga ọ bụrụ iju ajụ ebe nwanne m nwoke na-aga mami dọsịrị ebe a ga-eto otu a ga-esi mebara ụgbọaja lekwe ndụ gị ihe ọ na-emedekwa gị ụgbọaja ekwe ka isi egharị na-egharị ịnyọ na nshi na gọta ị na-eghezi eghe aba n'ụlọ gị ụgbọaja emekwara m ụnụ mana chere ọ bịara nga nụ ọ bịara nga nụ ọsọ bịara nga ọkpọ ndị uwe ojii nga ọkpọ ndị uwe ojii bịa ka mma vuru ogbe ụgbọ ara na ogbogbo ukwu bịa nga na-abịa ahịa zaghere m ọnụ akwawa asampete nwaanyị juru eju ọ wụzighị ulu si ọ sị ngwa gị na ọ bịara nga ahụ asampete nwaanyị ọ bịara nga eche mgbe nwaanyị akawo gị ebe nwaanyị akawabịara nga mbụ ihe ha na nwaanyị people with good business acumen nwaanyị nọ anyị Chineke nna nwaanyị ga akwụkwọ n'obodo oyibo mara mma ọ bụ maka na ndị ọcha tiri na ohi o jiri dị ote
nwaanyị m na-ata akawo n'aka ịma na nya ahụ ka anyị kpọrọ sị na anyị nidiri ego ka anyị tatata amadịrị m sef na ọgọ na ego sham renji na-eweta nwaanyị asampete akawo joint ihe mmakwasị nya ahụ moto anyị bịara na-atọ m ahịkọ anyị sị mba ele ego anyị ji arịasị mba ka anyị kpọọ ya na fon ka o wetara m ego m ga-eji aga ịrụzi ihe na moto amarụkwana m sọ ọbịla abịa ana m ebe sụmlọ hụ nọ n'owuta na mgba ntịrị gbapụ ebe ahụ nara ego mana ebe ọ na ọbịala abịa ma agba agaga nara ego agba ezigbo chafụ na-eji ekwu maka iwu chafụ ọma nwaanyị akawo m anwụ m tara aka mgbe vute nne m vute osisi ntụkọwara ego ka mgbe tụkọwa ndị akawo egbulala ha ndị mmadụ mana onye ke trusted iji ụwa onye aka nwa ọbịa nga Chineke nna ebe ka isi kpọta onye ara chọrọ gị bịa nga aghọtachara m ihe ikwu ele ihe nwere mere ọ bịara ebe a sị na ọ na-akụziri gị otu esi agba egwu ị na-agba afọ gị na-efe ịghọtala onye m kwuru onye ara nkwu odo oge onye na-akụziri m egwu ịhụrụ egwu niile m na-agba onye kụziri m ya mmụta chezere m akụziri gị otu esi agba ya onye ara onye kụziri m egwu aghọta m ịghọta egwu niile m na-agba na onye kụziri m ya ọdọbile muru ha n'otu gaa ihu nwa ahụ onye ara hapụ nwa ahụ ihu ihe nwaanyị bi ebe a ekwe nke ya mkpụrụ osisi akpachakana m anya butere gị mana mkpụrụ osisi dị ọnụ mana achọ ka m na-ebute ka ọ na-emeji gị hapụ maka chọ ka ị na-elugharị akpụ mgbe niile oge eme gị ga-eto eto mana mkpụrụ osisi ụtọ ga-eme gị ahụ ga-adịghị n'akpọ mụrụ ka nwa amụrụ ọhụrụ. Kedu maka osikapa nke ahụ ndị okwu bekee na-akpọ rice? Hapụ rice enweghị karịrị mkpụrụ osisi ama m na ọ dị ọnụ mana hapụrụ m ya akọrọ m pụtewere gị gị na-ere ịnụ ama m na ọ dị ịma ụgbọaja na udu. Ụgbọaja na udu ndị ka na-agba bọs. Emere ihe a bọs m emere onwe bọs a na-emezo onwe m ezo maka na chọọ nke ọha na eze mata onye nwụ maka ndị ichie ka hapụ imerụ m ahụ n'obodo a ịghọta na gwa gị ihe ahụ ụmụ nga m ụgbọaja na udu ọ ka a na-arụ ọrụ ịghọtago big man chidekwu mana ụgbọaja na udu ama ha ma na vileji anyị ama ha dị ka ndị na-agbara m bọs ele onye amasịkara na amaghị mama nwere machọ iwepụta onwe m
mana ma ka ndị na-agba bọọsụ m ịhụrụ otu ochie gazie ime ihe dị ka arụ ka maasị hapụ okwu nsogbu anọ ka anyị na-anya ubi ka ji n'aka oge na-adịghị amata ụdịrị mmadụ nwụ mkpụrụkwa na ebe dị iche iche ịghọtago ebe m na-apụzi enwezi ebe m na-apụzi ba ka m na-ewepụta onwe m ọnwụ n'obodo a ịghọtago kama ihe ọbụla m gwara gị mere m gị mere m ya ịwala zi gị mkpatakwara ga aga ịghọtago ịghọtago eche m ihe na-aga aga obi m na-agwa m n'ọnwa ka ha na-enye ego niile ha na-akpata sikwa n'aha ya gịnị si n'aha ya ukwu odo ọ dị ka nwa awụ onye ụmụchi eze ịhụ ya ị ga-akọta ya ukwu odo ọwụ onye m na-ekwu okwu ya onye nke a onye awụ ezigbo onye ara onye nke a wa ara ọwụ ya ara rụ nwa n'ahụ chi n'isi ụta ruo n'ala ara ọ ya onye nke a si na aha ya bụ ihe ahụ kwụziri wa aha ya Asampete mba ọwụ ya onye nke a gwara m ukwu odo ọwụ ya o nwekwara ike okwo ihe ọzọ bịa ma nsogbu adị m ga-etinye anya n'ala enwe ihe ọbụla gara otu o siri bịa ihe ọbụla ị hụrụ biko gwa m ụtọ ọbụla ọ dị nsogbu adị gwa m Nai. Amadị m na ọ ga-ebata ihe. Ndụ. Ebe scrap ifu nke m nụgbu ushi ya dị oke ọnụ. Nna Igbokwe, ịnụrụ ya nụ? Ọkwa pefim m zụrụ mgbe m pụrụ ebe Nkwobolo. Ka m bishi nnọọ ma azụrụ m abụọ. Ijiri ego ahụ ịzụtere n'oshi ubeze ya. Na-esi. Asị m sị ọ na-ege nkwụ igbuga ka ijiri sị ya. Nkwụ na nwoke ihe m na-arọkwa nkwụ. Mgbuole nkwụ ma. Nkwụ. Ma jikwentị pefum m nụgbu ushi ya. Ọ na-agbakwa mmadụ ara. Nọ na olee otu? Ndị ofeke ọ na-agba ha ara. Ndị ole kwara ndị ofeke ka biko? Ndị dịka gị ọ na-agba ha ara. Ndị dịka m maazị mkparị ka ị bịara kpara na mgbede m. Ọ na-agbakwa ndị dịka gị ara. Maazị echekwa ma mejikwuru okwu ọma bịa gị teka onye afọ bịa nga-abịa kpara na mgbede lafri hei ekele nwaanyị Cameroon pire gị ntu afọ maka na asị na ọ na-ekpa ahụ kpara na mgbede mgbere ọkụ anwụrụ otu sukpọ gị anya gị gwa m onye ofeke Chineke kpọkwa gị ọkụ ọnwụghị Igbo ka ị ṅụgara mmiri ịmame nwaanyị Cameroon nye gị mmiri ọkwa gị ṅụchazi efekere lọta n'obolo bela ezuzu biko nwanne onye nwe moto onye a ga-emere gị achọrọ m chi nyere m aka kwaga m otu ebe m chọrọ ịga o ebe m chọrọ ịga m chọrọ ka ịkwaga m agakwara m ala ka ịkwaga gị narakwana gị ego ka ọ na moto anyị mebiri emebi ma anyị abụọ anya ga-ezo onye otu m ka m sị ga-agbata mmiri ọṅụga mmiri ọ ya ihe nọ na ya moto ihe ọbụla mebiri na moto m na-akpọ ọnụ ndị na-edozi moto ọ ya ka kpọrọ mekaniki ka m kpọrọ na pọtụ mekaniki gaziri Nnewi so m ihe mege ya wụ carburetor window unit carburetor ihe wiper exhaust voltage ya a na connect ọ na connect na spanning rod charger lantern ya so ọ ya wụ ihe wụ the problem ọ na-emezi gị na-emove plate nọmba na-abolish elu ihe megie ọgwụla nnọọ ihe megie nnu ji nna aga-agali ebe nchọrọ anyị agaghali na-eme ga-adatụ chọrọ onye ọzọ ihe dị ụtọ ọmụ abụ dị lusi imepim imepim
mmeji gị gbọọ ji mmanụ. Mechie ọnụ gị. Ekwu n'okwu asị gị mechie ọnụ. Come this way. Hello? Lucy. Lucy. Eji m ya. Eji m ofu. Bịa kedu ebe ị nọ? Bịa bịa. Mmecha gị taa. Mmecha gị today. Onye nwanne gị nwaanyị? Onye nwanne gị nwaanyị? Oh, he nnu mere m ekwa. Ha ọma mmere na nnu. He nnu ji akwụ m ụgwọ. Udu. Nwanne m nwaanyị lee magwa nke wee eziokwu. Anyị na-eme anyị pụta. Carburetor charger lantern ihe plate number m taa. Ihe na m ige ihu gị ga-azụ. Mgbe ụfọdụ itige m otu drive ime kere gị ihu. Ya pụtara na mbata roundabout. Ya eli elu. Mechie ọnụ gị. Nna mara na ekwe na m tụrụ lazi ga n'ụwa. Nna gị mgbe ọrị ndụ ọ gbarala kirija anafọ moto na-ewere ego di m jezie ga nnu moto sa nnu ụmụnne m nnu ji baa n'onwe nnu uru na-ewere ego m. Isikpa gị bịara wedin m. Isikpa gị pagidere kanopi isi agbawa ga wedin ị na-ahụhụ ya. Ọrị ntị ya amakwana m otu oshi ama m ihe ori o ji zaa ka onye oshi. Ogbe ka ọ gwara m na ọnya abịa. Na-emechi ọnụ okwu ushi m n'ọna na-abụ. Nna agbalịala. Ha ekpe nnu ji chụọ m ati. Onye tụcha di m iwu nna mara mmanụ hụrụ m anya. Ana na ya achụfụla m 850,000 naira. O wee ego medebe ma chịrị zụọla nnu moto. Kama nnu ga-emekpa ma nnu jiri kwuo. Nna ewere ego gbalaga. Ị chọrọ sị ndị okpu ahịa bịa nọ n'ụyọ nwanne gị nwaanyị. Mecha gị heta. Awụrụ m egbe were otu ị chọrọ m bịa nọ n'ụyọ nwanne gị nwaanyị alụla di. Ị chọrọ m bịa wụsara nwanne gị nwaanyị. Urukpo ga ahụ m ogbulo m ahụ m. Ị hụrụ nna m eleghịsa ime ndị eno. I say move inside now. Move inside. I say move inside. Don't equal pim. Ihe moto isi ọrị mma kwa akwụsị moto arị mma ka m meele ihe mege moto ịsa moto arị mma ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe ndị efulefu iberibe. Mama Ekema. Good morning. Ịhụ nna kpechiri hụdom anyị. Ịhụ nna kpechiri hụpafu anyị ụkwụ ama. Ịhụ na. Nne ịgwa gị eziokwu. Nke nnu m dị agwụla m o. Ọ gwụla m. Ewetuola m n'otu ihe aga m asa hapụ ndị ebe a ka ha taa ahụhụ. Ha taa ahụhụ n'isi ya. A na-ahafụ ha ebe ahụ alụ n'ebe ahụ ata ahụhụ. Ọmụ nga ahụ iji ego ije elinwo. Ị ga-ewe ego eji elinwo. Ihe onye ọbụla aga n'ikpe mana ewu. Ya amụkwala nwa ọjọọ. Amụkwala nwa ọjọọ ihe ị ga-ekpe n'ụwa. Anyị jenu jele enwu.
enyi gị nwoke agala mkpọrọ. Biko, onye nwe enyi gị nwoke? Udu nu edu enyi gị nwoke. No, mechọrọ gwa gwa gị ndu enyi nwoke. Na egwa m. Akwa ahụ gị na-eju n'ushi ụzọ ụmụ eze na. N'ọnụ mechie, ma gị mụdo nwe ihe nju na-eme unu wofu mmadụ. Onye ofu ogiri, onye nwụrụ kwọnụ ya. Nya. Isa ofu ogiri. Lekwa akpa ya, n'ọnụ ya. Ne, ụdị onye enyi gị nwoke abara na mkpọrọ. Ni na-agajiri mee ịhụta ọ dị. Onye ofu ogiri, lekwa ụtọ ọ dị. Ndị anya dị Nwanne, enweghị mmadụ na-aga ahụ n'ụwa. Ume efulefu. Ahụ otu ha si lee ihe ọma niile Lucy mere n'ahụ. Aya lee. Nwatakịrị ji obi ya meela anyị ọma. Ndị ahụ mgbe ụfọdụ ncheta ha obi a na-agbawashi m. Obi na-agbawashi m. Lee na ụmụazị ahụ bidoburu ahụ ha na-amụke ka ọnwa ka kere ikpe izuzugharị. Ka m gwa gị kewe eziokwu. O doro m anya so ụmụazị abụọ a abụrụ ha ọnụ ka m kwuru ya. Ihe ha marakwa ihe ga-adịrị ha mma, ha mara ihe ewu ga-adịrị ha mma, ha chọwakwa otu onye na-ahụ ọhụ ka ha chọta chọgara ha hụ onye na-ahụ ọhụ ya gwa ha ihe nsogbu ha. Ihe akarịala. Eziokwu ka ikwu. Echechala m eziokwu n'omere eziokwu ka ikwu. Ị mara kwuru ndị a. Anụrụ m na ndị a onwebe dịka m ofu mbọsị ndị a were ego ha gbatara n'ụgbọala wegoro onye nwe ụgbọala. Ụdị ihe dị tọ dị mma ka ọjọọ ya. Bisi azọsị dị nnọkọ ocheta ọwụrụgodị mụ na gị ka anyị gosi ya ka anyị weta ka anyị were eme ebe o si wute gị m. Onye nwere isi enweghị okpu, ndị nwekwara n'okpu ha ga-ekpu enweghị isi ha ji ekpu ya. Ene mụ na-aga abụọ ihe Lucy mere n'ahụ o merela anyị na anyị aga nọ nga na-akọ ihe anyị kọga. Ma nọrọ nga ele na ndị na-aga ahịa gara eme gịnị? Echewe na oshika anyị ga-abịa, cheta gbara ya otu esi cheta ha ngwa n'ụtọ mana nwanne hapụ ndị a tiri eti ndị ha hiri ka ite sụwara na-alazi mmiri. Ọ bụrụ na Ekemma Mamodu ọgọ ya nwoke na nwaanyị abịahụ bịa yọọ di Lucy ọ kpọrọchala ha gaa ụlọikpe, ọ kpọrọchala mmadụ abụọ a gaa ụlọikpe. Ọ bụrụ na owu otu ha si bịa yọọ ya ubi ya adajụtụ. Lee n'otu mmadụ abụọ ndị a si lee nwa obere ohere nye ha iji na-enweta nwa nchọ ego letekwa na onwe leta ezinụlọ lee lalụ. Asị onye a na-agụ ibi na-eto afọ ọwụ ọnwụ ezigbo ọnwụ ka ọ chịrị ịnwụ. Legode mụ na gị ọ dịrị ihe nchọga ka e werele nnọọ ga-ewere ya nye ndị a na-amaghị ihe eji eme. Mgbe ọgọgọdị n'obodo anyị a niile gbaa gburugburu ugbu a enwere onye nwere ike iwu ọdịrị ohere a eji enweta ego were ya nye ebe ekwanụ. Mana anụrụ m na n'ọwụ nwanne echi iwu ụbọchị Mọnde ka ha agbapụta. Ọ bụ eziokwu. Echi na-abịa abịa ụbọchị ụka Sọnde ndị uwe ojii a na-arụ ọrụ. Ọ bụ Mọnde a ga-arụ ọrụ. Ọwụ na a na-arụ ọrụ mana ihe nwụrụ mmadụ nwụba ha ga-anwụta nwụba mana ịkpọpụta ha na-anwa ya anwa. Ha jesazie bata na ha bata ha hụzi ihe dị iche na ite ngwọ na ịgba moto alisa anwụnta ha kụta otu akema na ikwesịrị iso ha aga ọnwụdụka egwu a na-egwu nsị kwasị egwuregwu ha na ka echefe aka azụ si gofe aka ga-achịfele azụ kamgbe anyị ejesi ozi ọma ka ị ga-eze afọ ya n'eme.
Ike weliwe enwetụrụ ihe m na-achọ ma mmematụ udu na ụgbọaja. Ndekọ ụmụ Kene. Udu na ụgbọaja. Ndị na-agba moto n'okporo ụzọ. Gbam, nwanne ji ha. Biko, kemgbe ịkwa ebe hụ na hụ na tisha nwa. Olee onye ka ị chọrọ? Ọ bụ udu ka ọ bụ ụgbọaja? Ha abụọ ka m chọrọ. Nya, ọ gị wụ nwata nwaanyị. Agadi ekwe nka. Nọchiri nwoke m jọ na-abịa afụ m. Maka dịka nwoke m ji izu ike jọ na-abịa atọ akagbo n'aka m. Maka eleghị m na nwoke ji ike anaghị ahụ ha. Ọ dịghị onye mere enu nwoke a na-arụzi ahụ m anya. Jiri ego niile ọ kwere m na nkwa nwe ka ọ kwesịrị nye m. Ị hụrụ obi m na-ekwu, gị na-ekwu. Anọ m n'elu ka m kwere gị nwee obi. Ị nọ n'ihu m afịrị. Baja kan ga tan tire ni da mbu. Sai ni da mbu. So gi efle ga ikare yamma. Isi. Awu baja. Baja le tire manya le tire no manya. To gi gire yamma. Akwa maka baja. Gida ku menene ku kam. Maka baja. Muso ba no. Tire. Awu. Sawala. Tire. O baja. Ki chiro bia. Onam chiro bia wudu no. Oh. Udu kam chiro bia ni gi gbo ba ko ba da lu somo. Ise wudu ki chiro bia. Awo baja. Ba. Te mo baja lo la wa. Ibo ngam na lo ku na mi shia no de. Akwotu baja. Mana ni me weli iwe o. Eweli iwe. Owo fi chimra na wo. Iko ni na wo du kejo. Ino na ku nwoke mo ale ku nwoke. Ma turu ga ji kare sim lo ko ni chaka gi na eku eri eku lebe gi kuru lebe. Na bi ko ga wete me ba ru sta ba mam na wo re. Bianga, elebiji. Nelebemji. Elebiji. Na ge won problem. Wa ko la ba ko. Baja. Iru ko akoro mo. Amere ga times 100. O wo times 100 kam ge ne ge le apa. O baja. Sere. Hey. Mara chele gudu. O mu wa kan wa ni shuta akọ ihe. Nya. Mo ku shuta ti ale ka akọ. Tim kanga ti ka ti the pan. Obaja kwa maka gị. Maka gị ka nwaanyị nne nwudu to rule m na ya. Onye nwe ọhụ ka m gakata n'ụzọ ọhụ m ya mara si yes na nwaanyị kwọ. Ma so nwere ihe kata gani asampetere ka m ko shuta lema tim ale ka akọ. Lady, ma panti m. Na nwaanyị alakwara m n'iyi o. Ọ gara m n'ezigbo iyi eziokwu. Shukwu. Obaja. Iri ya nwaanyị a mere m, ọ gị ga-eri ofu ya. Aga m ekwe ka o shota ala. A menye gị ya times 100. Ka m na-eti gị. Ị ga-anọ. One good year. Ị ga-arụ ushi ara. Gị na-ekwe na onye iberibe n'ọla na-akọ gị nọ na-eti gị. Ị bịa nga asịrị ọnụ. Elena ya na IPO ndị uwe ojii ọ ga-abịa n'echi agbapụta nụ ha. Ghọtala. Manụ ọkwa ka eke ọ ga-awụ ya wụrụ ma di Lucy echenji obi ya. Ị mara na si ọwụ onye amị. Ndị amị obi ji ajọ nwo njọ too much. Ndị amị ji agba azụ. Ya wụrụ owu Lucy nwa m onwe dị nsogbu ga-ahụ na ọpara n'ụgbọala ya. Onwekwa nsogbu ọzọ. Ka ile manụ. Mgbe anyị yọrọ ya o kwetere ịga gbapụta ha. Kama n'iwe ya wụ na ụgbọaja na udu ha hụ nwunye ya ha na-ezo ezo. Ọ sị na mgbe nwunye ya kwuru okwu igo gotere ha ụgbọala o kweteghịkwa o. Nwunye ya ayọ ya gwa ya na ndị awu ụmụnne ya ha ga-emejọ ya. Lee ihe ha mere ya ugbu a. Ọ dị mmanụ. Ha ọkwa nụ ihe ọma chi elu tega mma n'aka.
gị aha ya dafugo bekwa m ihe ụmụaka gị ime ma nwee si ebe ya ọkwa nwa garị ma ha ga-aga gbuwe nkwụ n'ọkpụlọ ọnụ ha ga-aga gbuwe nkwụ. Udu nne m ị hụla ihe m nọ na-agwa gị akwa ifugo ya kịta ikwuru ya ekwu ikwukwara ya nnọọ ekwu mana ugbu a mụ na gị na-ekwu ha ka nọ na nga ndị uwe ojii ji ha jisie ha ike. Chai ụmụ okorobịa abụọ ndị ahụ n'ọwa ofeke ezigbote ofeke akwụfuru ụmụ nwoke niile dị n'obodo anyị eji m ha na ọba aka meba eji m ha ebe a amacha m agwa niile ha na-akpa n'otu n'otu. enyi m nwaanyị a biko akọrọ ihe bara uru Akụnna alụọla di o ọ lụrụ di onye ji ezigbo ego nwoke mara mma nwoke ala ike ogbowo onye ọ lụrụ nke ya kakwa mma o nwa ahụ magidekwa nọrọ akwụkwọ. Eziokwu nwanne m ọwụ dịka nke ele aha ya Kristi nwa na-adị anyụrụ anyị ahụ mgbe aha anyị nọ n'ụlọ akwụkwọ ebe niile na-eshi mana isi adịkwanụ gị mma na na-echefu di chefutụkwanụ ekwe nnọọ nke ichetere. ụmụnne gị awụ nnọọ ndị isi kodo ịkwa nnọọ kpa eji tinye ha shuga n'ọnụ ha gbufuo ya. ugbu eleghị na gị iji ya bụ bọọsụ eme. Nwanne m nwaanyị achọbukwara m ịpara ụgbọala ahụ pa ego onye ọzọ mana di m jụrụ ajụ ọchị m ree ya were ego ya ji mere ha ọzọ. Elechakwa nna m ha ahụ di m kwuru ha ahụ kwuru wee eziokwu aga m ire ya ere werekwana ego ya ji kara mkpa ọzọ. ihe o kwukwara wee eziokwu gị enwekwana ike nọrọ ofu ebe ọwụ mgbe ọbụla gaa na-agbagharị agagharị vileji achọghị ego gị anọkwara n'elu ya na-akọrọ gị ogologo akụkọ. Ịhụ nna ya ma apara ego awụli ego jezuo ụgbọala nye ụmụaka chime nyere na nwa aka nwa ejikpa were pọtite ụmụ ndị gbara m ose ọkwashi agbịshigbo otula ya amụrụ akọ ọ gbaala m akwa nna m akọ erichibela ha ụzọ ọ m nọrọ kpa m na ugbulaka ma ewere ha uhie shemegala m nwe ha ọma erichiena ha ụzọ. mana ọ gbagojuru m anya ọ gbagojuru m anya nke ukwuu. na-ekwa nnọọ ndị apara shuga tiga n'ọnụ ha si ọwa iberibe were nna ata ha gbara iberibe visa. Ọ naanị iberibe ọ naanị iberibe ọha ha eji na-ekwuchi ahụkwala mmanụ ịhụ mmanụ gaasị ọrịa nwayọ ga-ewere obi gị na-etigo onye ebe ahụ nọ. Enwere ndị garị nwayọ mana arịhụ njọ. Ị hụrụ ụmụaka abụọ ndị ahụ udu n'ọgba aja aga ha n'obodo ahụ taga ahụhụ kpa nwa ime ahụhụ ebe nwa olela ha ọma mmiri na nwoshọrị nwo mma ka ewu ha ọma ikpeazụ ga-abịala nwo ma ewere ego mpaghara mba ofesi chimejinyere ụmụnne m aka nwa ejikpa were ose gbaa m anya nsogbu anọ ka ewu erichiena ha ụzọ nwo mụ na ahụ hụrụ ma chụrụ ma nwaanyị nwụrụ ma mme dara m aparị nwo gagharị makpa ebe niile ha ebe a chi achọghị ha ibu afọra ha ịṅụ mme ṅụọ mmekpa ụgba ya wụrụ ka akọ ga-achọ ma ha ha ịma parị ụmụ nwaanyị otu n'ukwu nnụ na ị gara imere ha ihe ọma ma akụtu oge mme ịkpụgara n'uke eme ime onye mmụ mme ma egbucha mmiri niile m gburu mba ofesi ma bịa iwere ego mba ime inyo ọ gwashịnụ aka eke ikpeazụ mmiri na nwa ihe ọma ala nna ọ laala my sister ekwensu abụọla ha ọnụ ịhụkpa nwa agaghị akpaga ahụhụ kpa anwụ.
Chineke. Nwanne nwa, biko, eweliwe. Ihe chụga gị. Ihe chụga m. Elee ka ihe chụga m ihe chụga gị. Mana ka m jikene gị, ka ihe na-achụ gị. Inube na ndị uwe ojii akpụrụla ụgba n'udu tụnye na nga. Inube ya. Ihe mere na m ji na-agbado ọsọ wụ ha sị na ndị ahụ sogharị ego moto ahụ eviri ha agabe nwụrụ ha ọsịsị ọka nọ nge na-ekwu ise nke hụrụ m ụla Rosi hụrụ m na ma ụkwụ m aka m eji m ala ji ukwu nne m ugbu ka na-aga aga mụ erula nke m. Bịa nwa nwoke ele ka ị na-agba kpakapaka dịka akwụna chiri ebe obibi ya gbapụ na-achọ ebe obibi otu ọ ga-anọ ọ dịkwana mma. Nna anyị enwe akwụna nwụọ ihe nwụọ nwa agbọghọbịa ọbara ya ka dị tantam ihe mere na ihe mere nkụchara ka m na-eme. Elekwe ka ọ nkụchara? Nna anyị ịlọla nwaanyị. Ha lọla m nwaanyị. Otu na ịlọla nwaanyị m kara eji gị ha na-akpọ nkụchara mana ọkwa ihe mebiri emebi o. Ebe igbo gbapụkwa gị nnelekwe nwa gị akpara m aka nga ọjọọ ahụ irugharịala m ihe kwa m aka ahụ ụlọ ọhụrụ amebigo ụwa lekwe ị ga-eme eyi mba aga m ejide ndikpe ke lekwe nọ ịhụ na nwa m che m agwa gị aba ma na udu ọgụ udu akụkpọ gị anya udu kụkpọ ọtọ gị anya ri onye ga-elụ gị. ịhụkwala ụmụ nwoke ahụchabela ndị mara mma garị ganị ịhụnahịa ụmụ agbọghọbịa juru ndị ahụ zuru oke na-abịa elu onye otu ibe anya abamakwala ya ọgụ ọkụkpọ gị anya agwakwala m gị. Ma pụta ọ na-achọ m okwu mgbe niile ọ naghị ekwe m mgbe niile ọ na-achọ m okwu gwakwa ya o ya chọla gị ga-agba ya nkịtị ga-agba ya nkịtị amasọ m ihe m eji azọ gị ama m ihe ya kpụ gị kpa ma ochie ume ka ma ọwụsọ mgbe ọbụla ka m ga-enọ nga ahụ ma ga ya na-eme zerekwa onwe gị zere onwe gị ọkụkpọ gị anya zere onwe gị akachakwala m. ma gwakwa ya o ị ga-agwa ya ọ na-achọ m okwu a na-achọ m nwa anwachi maka ya gaa ma okpechi akụ ọkpọ o maka Chineke bi n'eluigwe nkwụ ya ihe m ga-akụ ya ọ na-achụ m ọ na-akụ m na-akụ ya ọ na-akụ m na-akụ ya m ga-etirisicha ya eze niile nọ ya n'ọnụ m ga-eti ya nticha ya ọhụụ nwaanyị ebe nwaanyị na-abịa agba ọsọ gwakwa ya o amakwa m ihe m chi na-ekwu m na-eche ya eche ọ dịla ya aha n'ahụ ha ị ga-eje mụọ ọkpa eji akụ ọkpọ ya na-akụ gị ga-akụ ya ị ga-eje mụọ ya mkpachimanụ ute ọnwụ gị oge ọnwụ ga-eru na mgbe ahụ ị ga-ebu udu ọgụ oge ọnwụ ga-eru na nwa m zerekwa onwe gị ọhịa m shima aka zerekwa onwe gị ma gwakwa ya o zerekwa onwe gị ọ ma arakwa ahụ gwakwa ya ihe ọ chọwere m okwu o m na-eche ya eche. Okay, nsogbu anyị onye kpa ele joy ọkwa ekwentị gị na-akpọ ihe ke o ole onye kpọga ka ugbu ọ dekwa ihe aha mmadụ ọkwa na nwoke elo ele ebe ị nọ elekwela ebe so m bịawakwanụ ebe ka anyị bịawa ebe ahụ si nke nọ ka ebe nọkwa na anọ elezi gị ka ọ ebe ahụ nọ si nke ịma na ebe ahụ anyị na-eshi apụta ebe ama oge anyị na ebe ahụ nọ si nke ka bịa ebe ahụ ebe m tajara ọwụzi nke ike ihe
Okay, enwere m. Darling, bịawa akwasị gị bịawa Ihe anọkwa m na zinc. Ị nọ na zinc? Ngwa bịawa na nnụ m ya. Ihe ka ịtọga m nnọọ ka anyị burie nnọọ ma ṅụrụ ya. Ihe nye oshi n'ime ọrụ ka ụbọ wee bịa n'ụlọ bụ icheta nwa nwaanyị ịbịa n'ụlọ bụ ịtara nwa nwaanyị nshịkọ n'ike n'ụlọ kem ndụ gị mere ihe ke ewe ọrawa ọra ga-anọ ya ọrawa ọra ga-anọ ihe nke a ekwuru m ekwu so onye olu ya daga nnọọ ka olu onye arara ma m sọwụ ndụ elee ebe ekwentị nwa ahụ nwatakịrị nwaanyị ga-awata m dire skuul di ya akwụ ga-amụta akwụkwọ everyday ekwentị na-akpọ everyday ekwentị na-akpọ Nwoke bụ ume na-akpọ ya agadi nwoke abụgba m n'ụkwụ ụgba m so jide m ọ ya na nwa ya kwụ mmemme ihe chọọ gị mere m ihe chọọ gị mere m ihe ya ya kpara akpa Mgbaja ana m na kichin na-anụ ka onye nyewa nshi emụgha nwa na bedroom kemgbe ọtụtụ ịbara na bedroom onye shisel pas m asachasịla n'otu njọ ma akịrịkpa ma ọkọ ma nta n'ime ihe niile m kọntaktịrị n'ime ekwe sama ịhụ nga m hụga ịhụ ihe dịgo nyere gị ịhụ ihe m nyere m hụpụ ya ote m tọnọ tinye kọwa ogede kọwa ọfrịma otu ekwe o guzocha n'elu che bifo m flọsh ya bins na-eghedeghị ego bins ya gbacha katacha ewere gari mix bupụta ndị m maji ma na-atala ahụ onye sị m asacha ya ka m nwee ike ịdọ fatọ ọ dị m ka onye mere baptizim sacha ya nje ekele ụwa machi ugbo ole ha ga-ebe ka ịtachala lekwe n'ere ịdịzi ka mkpechi azịza bịa eshichala m nri chọrọ igboro di m eshichala m nri o achọrọ ime nwaanyị isi mgbe ọ ga-erere ha o bịa rie nri biko richere m ahụ nye nwoke rụọla ahụ nna gị kwa Olee otu nna m akwụkwọ onye arụrụ ala nna gị awụ onye arụrụ ala nwoke m na-emekọrọla ihe na ọwụ onye arụrụ ala ihe mma nna m na-aga mgbakọ ya na ndị ichie iwụọla onye ichie agwara onye ichie ele ekwentị gị ekwentị m nna m nara na m ekwentị m ọ sị na mgbe ọbụla na-akpọkarị m n'ekwentị ọ sị na m tinye uche m n'akwụkwọ nka m mara ihe m na-eme n'ụlọ akwụkwọ ịhụnanya ya nwoke ha chọrọ igide m ịhụnanya nwoke ha chọrọ igide m elekwana otu ka na nwoke ha chọrọ igide m otu na m chọpụtara na enweghị ihe gbasara gị aka mesi na oge na-akwụ kwa nkata ịla m n'iyi igide m aghọtakwa m ihe ị na-ekwu nna aghọtara m ịghọta ihe m na-ekwu nna gị bịara ịnwụrụ m ka oke nna gị kpara nkata were olu ya mee ka olu nwaanyị m na-aza ya na-aza nnọọ ka gasị na ọ gị na-ekwu mesuzuru mgbe na-abịa ka anyị gburu ya ma ṅụrụ nwoke hịcha m otu na nwe ikuku na mụ n'ọnya mme nwoke ogidere m lee m na ịkọ ebe gba m oshi n'ama gba m oshi n'ama mana na nna gị nwe onye awụọ mama ebe m shilọla ebe a wụ obodo ọzọ ị ma na ndị a nwere onye isi ala nke ha na anyị nọ n'obodo a
When you say like I have some cabamo, you will put up apple. Going to wish you. And I couldn't go. Mogotane share with Tegan, even with Tegan won't so. Only one another sell a guy when I go in here. Only one another when I go to a good shop at our problem. You won't carry you. I will go no say, I will not again. I'm a mother about them. Moga Uber, Mono Baja, what a president. When I am in a plan. But I shall commit a crime also. I get member I have given my high arrest where I got Kuba Gadia. Unyaba about you. Hey! Akakwala. Also like a monkey. Jala beke, jail jala. Monkey or monkey. Anya gana ni Yamari. Amario Shishi. I chose your Gamari. Uli together, together. And then Kogamin enough. What I you are Futarao. OFEKE, OFEKE. You do me, Ndi ofekele iberibe ndi efulefu iberibe a fool at 40 is a fool forever. Imaya kubo ijipe ya koro efulefu ubajale iwe efulefu udu iwe efulefu ndi ofekele iberibe ndi efulefu iberibe ndi ofekele iberibe ndi efulefu iberibe. Ndi ofekele iberibe ndi efulefu iberibe ndi ofekele iberibe ndi efulefu iberibe. Ka mkpokwara gị na oge na-aga nwekwa akọrọ ị na-ebiowari ezuzugharị village champion efulefu ụgbọajale